Welcome back to my class. North Igbo language. Our topic today says things we can get in palm tree. Palm tree in Igbo, it means ukwu nkwu or osisi nkwu. We are going to look into the different things we can get from palm tree. Anyị chọrọ ka anyị leba anya n'ọtụtụ ihe dị iche iche anyị nwere ike inwetagasị na ukwu nkwụ maọbụ n'osisi nkwụ. Ihe nke mbụ bụ akwụ, that is palm fruit. Akwụ bụ otu n'ime ihe anyị ga-enweta na osisi nkwụ. Abịa n'akwụ, eji akwụ esi ofe akwụ. Ejikwa ya eme ọtụtụ ihe ọzọ dị iche iche dịka iji esi nri mbụ mkpụrụ akwụ. Nke abụọ gụnyere mmanụ, that is palm oil. Mmanụ bụ ihe sikwa na nkwụ apụta. Ọtụtụ ihe ka anyị ji mmanụ eme dịka isi nri anyị na-eri nakwa ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche. Oge ụfọdụ amụọ nwa ọfụ, a ga-ejikwa mmanụ nri ete ya n'ahụ niile gbaa gburugburu iji wee sapụ ya ahụ nke o bupụta ụwa. Ihe ọzọ dịkwa na osisi nkwụ bụ akị. Mmanụ niile si akị, palm kernel, ụfọdụ na-akpọ ya akpụ, ụfọdụ na-akpọ ya akị. Esi na akị enweta ude akị. Esikwa na akị enweta ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche gụnyere ịchara akị, that is the shell of the palm kernel. Akị bụ otu n'ime ihe si na ukwu nkwụ apụta. A na-ata ya ata n'ọnụ, ọ na-atọkwa ụtọ. Eji ya ata abacha mba akị. Ejikwa ya emete mmanụ ude akị nakwa ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche. Abịakwa n'akị ahụ, azụ ya a na-akpọ ya ịchara akị. Nke ise ya bụ igu. Mmanụ na-eso igu, that is palm frond. Abịa na osisi nkwụ maọbụ ukwu nkwụ, enwere ihe a na-akpọ igu. Igu ahụ bụ ihe si na osisi nkwụ apụta. Igbutuo ya, ị ga-eji ya wee mee ọba gị, gbaa ya ọfụma, wee gbaa ogige ma ebe ị na-asa ahụ. Ewu na-atakwa igu ahụ, ọtụtụ anụmanụ na-atakwa igu ahụ. Ejikwa akwa igu a mbụ palm frond agba ogige ma agba ọba. Ejikwa ya ewu ụlọ mbụ akwa igu ahụ. Ejikwa akwa igu ahụ esi na ya emete azịza eji aza ụlọ maọbụ mbara ezi. Esikwa na akwa igu ahụ enweta ọbụnadị ihe a na-akpọ emumere. Eji ya akpa nkata nakwa ikeji n'ọba na ọtụtụ ihe ndị ọzọ. Ihe ọbụla dị n'osisi nkwụ bara uru. Ọmụ, mmanụ niile si ọmụ. Ọmụ bụ otu ihe nsikwa na osisi nkwụ apụta. Ị na-anya oge ụfọdụ ndị mmadụ na-aga akwamozu, ha ga-eweta ọmụ a wee tinye n'ihu ụgbọala ha igosi na ha na-aga akwamozu. Ọ ga-enye aka, onweghị onye ga-akwụsị ha n'ụzọ maọbụ ịbịa na-egbu ha oge. Oge ụfọdụ kwa ndị nne na nna anyị ha kọwa ugbo, ha ga-ejikwa ọmụ nkwụ a. Ha kọwa ugbo ọhụrụ, ha ga-ejikwa ọmụ nkwụ a tụnyechaa na ọrụ ubi ha. Ọ ga-enye aka ịchụpụ ụmụ ọkụkọ ịbịa vọsa igbo ahụ akọrọ ọfụ. Nke ọzọ bụ ịchara akị. Mmanụ niile bụ ịchara akị. O nwere ike ọ bụrụ na ọ bụghị ihu na-akpọ ya na agụnụ bụ ịchara akị. Ịchara akị bụ ihe si na akị apụta. Ịbịa tinye akị, azụ ya ahụ a na-akpọ ya ịchara akị. Eji ya emenwu ọkụ. Ọ bụrụ na ikpotu ya n'ebe o buru ibu, iwunye ya n'ime usekwu, mụnye ya ọkụ, ọ ga-enye aka na-enwu ọ dịka karajin. Nke ọzọ bụ abụbọ. Abụbọ so na otu ihe a na-enweta na ukwu nkwụ. Ịbịa shie akwụ gị, sụọ ya, ịbịa kọchaa akwụ gị ahụ, họpụta mmanụ ya iche. Abụbọ ya ahụ maọbụ mbụbụ ya ahụ, ịbịa pịkọọ ya, dowe ya n'anwụ ọkọ. Ị ga-ejikwa ya wee tinyekwa ọkụ wee nye aka wee menwuo ọkụ na usekwu gị. Nke a bụ ụrị ọkụ. Ụrị ọkụ bụ ọ bụrụ na ịsụcha akwụ fụọ ya, bịa wepụta mmanụ gị, ịkpọpụta akị dowe, bịa wepụtakwa mbụbụ ya dowe. Ya bụ the chaff.
mmiri ahụ iji sachaa mmanụ ahụ bịa gwuo ana, wunye mmiri ahụ iji sachaa akwụ gị ahụ niile, wunye ya n'ala ebe i gwuru egwu ọfụma. Obere oge ọ bịa jikọọ ọnụ, mepee onwe ya ọnụ. Ị bịa were aka gị tọchaa mmiri ahụ niile ntọgọrọ atọ ọfụma, ị bịa dochaa ya n'ofu ebe. Ọ kọọ akọ, ejikwa ya emenwu ọkụ, ya ka a na-akpọ ori ọkụ. Osisi nkwụ, mmadụ niile kwuo osisi nkwụ. Osisi nkwụ bụ ihe bara uru n'ala Igbo, kwana ihe na-enye ọtụtụ mmadụ ego bụ ndị nwe ya na ugbo ha. Ịchọọ iwu ụlọ n'oge gboo makwa oge ugbu a, ịchọọ iwu ụlọ eweta osisi nkwụ a, egbutuo ya, awa ya awata ya nke nwa bekee na-akpọ plank. A ga-eji plank ya osisi si na nkwụ a ga-eji ya wee kụọ ụlọ obibi. Nke 11 ya bụ nkwụ elu. Mmadụ niile kwuo ya nkwụ elu. Nkwụ elu bụ mmanya akụtara n'elu ukwu nkwụ. Ọ na-atọkwa ụtọ pụrụ iche. Eji ya eme alụmdi na nwunye, ejikwa ya echi ọzọ. Ejikwa mmanya nkwụ elu a isi n'osisi nkwụ eme ọtụtụ ememme dị iche iche. Ọ na-atọkwa ụtọ pụrụ iche. E nwekwara ụdị mmanya ọzọkwa nke a na-akpọ ngwọ. Mmadụ niile kwuo ya mmanya ngwọ. Mmanya ngwọ kwa otu mmanya a na-enwetakwa na osisi nkwụ, iji gosi gị na ọtụtụ ihe bụ ihe si na osisi ukwu nkwụ apụta. Ọ ya mere ọtụtụ ndị nna nna anyị ha nwere ọtụtụ ala, ụfọdụ n'ime ha zara osisi nkwụ a n'ebe o buru ibu, n'ihi na ha maara uru si na nkwụ apụta. Ka emesienụ.